Now, we are all basically talking about the Christian faith, the faith and morals. Most of our Christians see address, most of our Christians say so here basalo Christianity, religion in generally. You guys are trying to politicalize it as if no, it's a political Nigerian issue. Not knowing that this has to do with faith and communion. What am I trying to say? Somebody like Mathias needs to be cautioned. Somebody like Mathias needs to be cautioned. There is a way to send your message without it by mother. There is a way to send your message without it by mother. If not for anything, Rev Father Ejike Mbaka stood for something, once stood for something loyal to you. I am not mistaken. I'm not talking to the charlatans or this Ndotu Mathias and Amari. I am talking to the people that have reasoning to understand what I'm saying. If not for anything, Rev Father Ejike Mbaka stood for something very important to you in the past. Man, you are mentoring a generation who sees disrespect and insult as a way of passing their message. There are thousands of people who have done this thing that you are doing now without it by mother. Or by force. And we are only jide no one when ya chena no see no by fire by force no ya be Christian. Afunu beromea. Uzioma Christi bonye wetel. Obola na ise na choro o de halege. Mana wetel ge feel na like ya. Fine and good, you go with it. The way Mathias is akpali Rev Father Ejike Mbaka is disheartening and is a disgrace to an Igbo as a whole. I repeat, there is a way you can pass your message without insulting somebody. Abia age Mbaka togato. Abia na achievement ana no wa Mbaka kage. Abia na educational purpose Mbaka kage. Abia by say Mbaka was a church today. Let us put in a scenario whereby Mbaka decide to resign as a Catholic priest today. Sheko Bata Street BMA Mogo Solundi BMA KCMA Mathias is chitaraja because when it comes to intellectuality, Mbaka kage. So onwere be a compare. There is no place you compare unonabo in all standard and jurisdiction. In Marebo Sinalagini anabo. For that alone, give him his flowers. After case you reply, isi wena aguyoko, makos na lolo Jesus, alolo Christ, or na lolo nka. Mathias, gine ki megolo ndi Igbo. I am putting it as a challenge. What has Mathias done for the Igbo race? I know ndi Igbo. I know social media. Wepu oku akpomi all these things. Use your sense. Wale hen malu kongugi hen Mathias mele ndi Igbo. Sinanka abun kendi Igbo. Everything Mathias has done, he has done it for his own selfish interest. Mathias has his interest as heart in doing something. Starting from Mucho, nothing. Emekane, nothing. Chinedu Wadike, nothing. Everybody that have come across Mathias has a way of taking something from them. That was why Bodachibo juwe problem. Bodachibo si Mathias, isi ni NGO no nwebere ige ndi Igbo bagi na aba. Mathias, do your audit. On a very dark man, I hope to post to go in a batana, malanke weapon. Mathias, do your audit. Emahani butani elolo madono, elolo madono 4-5 years ago. Ilo hospital. Mathias did not build hospital. Obona Mathias lo hospital. Let us go say ya no golia. Go say mbe the block, mbe me the plaster, mbe me go see ya on an desire ministry see menka. Mathias is politicalizing everything to his own selfish interest. But I keep saying this thing. There's one mistake Igbo Christians name, and I will not exclude myself in this thing. Ine be your brother's keeper. Ihe na-eme onye Catholic, ibia na bia si maka na onye Pentecostal no gbasara. Because one day, if they are done with onye Catholic, they will come for you.
I keep saying this thing last year. If they are done with Pentecostal, they will come for Anglican. If they are done with Anglican, Hachobonye Chorobi man Sarafin, in as much as Nekweteroniha Hutukulu. Let us be aware and let us also caution ourselves. Mathias said we're going to call Yamanayama. Makombo yelu asina ini nebundibo. Mathias anara akpa onyibo. In akpa onyibo. There is the right way and the right sources to take up your message. God one. Elijah Enugu. Elijah Enugu. Elijah Enugu. How many times did I call you? Uborone Kampogo Elijah Enugu. King of manipulator. Only sinde manipulator. Uborone Kampogo. Ile sugar. Ile ncha. One of the most heartless human beings when an Igbo. One of the most slave master, enslaving his people and selling his people to slave. And when an Igbo. Anum ki ilegi na atola la. Na ruru Chineke ono mara mma Nnewi. Na ruru Chineke ono mara mma. Maka na mmadụ sịrị ega ifa Yoruba ji wee mee nọ na arụ ụnụ ka ọ bụrụ na o ji wee raw industries no ga-enye ndị mmadụ ọrụ, which is the practical reality of it. Ibieze na agwa ndị mmadụ na arụrụ Chineke nyere anyị ndụ ụlọ mara mma. Factory ka ụlọ Chineke mkpa na-ene ihe na-akọ eri. Na-ene ihe na-akọ eri na 21st century. Japan ji industry mere everywhere alụ. Wepụrụ obiam be ha. Ịnọrọ ebe a na-ezu ndị mmadụ ori na Jizọs na-ewepụ obiam. Fraudsters, ndị oshi, criminals, bandits anyị nwe n'Africa na n'Igbo. Na-ene ihe na-akọ eri. So Chineke kere Japan, ke Malaysia, ke Indonesia, ke UK, ke France, ke Dublin, ke ihe niile country nne nọ n'ụwa, ke UAE, ke na-arụ ụlọ mara mma na Nigeria. Chineke kere the whole world, Chukwu okike abịa kere ụwa niile, ka ị na-arụ ụlọ mara mma na Africa. Ihere megbu unu. Chukwu okike abịa makara anyanwụ ka ọnwa ka kpakpando ka mmiri ka azụ nọ n'ime ya, ka ị na-arụ ụlọ ụlọ ka gị nwa bụ mmadụ na-arụ ụlọ mara mma n'Africa. Lazy people. Oyifunu ji akụnye anyị laziness n'alụ. Oyifunu ji na-akụnye anyị laziness n'alụ. Unu bụ ndị Kristian na ama Chukwu. Unu na-efeba arụsị ndị ọcha, slaves. Bible unu bụ slave book. Okwansi. Otu aka isi ghara ụmụnne gị tinye n'aka Buhari, napụ Goodluck Jonathan ọchịchị, gwa ya na Goodluck bụ ajọ mmadụ, no Buhari bụ ezigbo mmadụ. Amụma rubbish ga kedu ọbịa na mmezu, iwere anyị tinye na frying pan. During the time of Goodluck Jonathan, one bag of rice was 6,000. Buhari bịa ebugo ya 35,000. Buhari mụta Tinubu ebugo ya 100,000. Recently like ọ gbara to 45 or 50. Mmadụ kwu eziokwu, ịkanta eziokwu mmadụ kwuru wite okwu asị. Mmadụ kwu eziokwu, brainwash ụmụaka ị na-anaka ego. Arinze Chukwu okike abịa ma ndị ba ya emepega anya. Yesterday I made Masquerade Festival. And one of the crusade men in village anyị shake my community. Ka yesterday Masquerade Festival. Unwese ka nju ụmụ Igbo niile. Crusade niile men na December na different villages nọ na Igbo. Onwe nke shake your village, your community Masquerade Festival. Oh, given a youth at the Tegonola. Ndị a na-ejezo ụka kịta bụ ndị a really ndị a need help. Flee niile na-afụ na adoration ha kịta bụ ndị ahụ chọrọ ka Jesus nyere fa aka. You too my ife nwere something doing enwezi ha mana ụka bụ rubbish. We have opened their eyes. December the general amount to billboard that first night na na-eme crossover. He spent more than something million in amount to billboard. Because I'm going to 10 places in Chori many real estate and I charge him over 20 million. Sorry, about 30 places here, 10 in 3 states. And I charge him over 20 million. Man, that billboard is spread in Enugu is above 30 in number. Spend over 30 million. Why not eat bere Chineke ga in a roll on? We are coaching up in the mado. Je, can the mado manning crusade? No, you follow due process. Raw signboard, do
ka ndị mmadụ mani nwere crusade. Otu a ka nwanne anyị nwoke na-ekwu na ọ bụrụ na eji ego afọlọ due process rụọ factory na ndị mmadụ ga-enweta ọla agụ ana kidnapping ana mana ọ bụ ihe a na-eche unu Nigeria dị mma business unu emebie. So nwere ni Rev Father or Pastor na-ekpe ekpere ka Nigeria dị mma, and that is why Chukwu na aja ni ji atarụ na afụ ndị ke kpọrọ nwa afada ụna da amụ nwa unu mugodo amụ na nzuzo bọsụ no ya anwụ dere ri ozu na de ebuneta ozu nu be unu. Nigeria pastors ni no nwe nke nwe ya bara uru. Tell me one Nigerian pastor that their children have make it. Show me one Nigerian pastor when in child they don't make him. Mention one. Where be see if you say now this boy start from maybe 7 carry him papa money establish something, come make something. Nobody. Hanchabo feko fake. And when can be see that done eti egwu nke etikata na egwu mpi anwo ochi ya azu to the church ke da kpolu kwesu to wunye ni see that. All these big men and Nigeria pastor, guys, where be say with the celebrate and say in song don't make her. None of them. The videos in a rich family. Papi and Welego. Uncle Abu Governor. Manonyo Oban and Afumbo the video na aba. Sometimes in a create energy the video ni mo motivate him. See, who am I? Not to hustle. If we are bad, if we are bad, if we are bad, Nasi kidim bonya we rest. A lot of them are doing well in Nigeria. Joey Zazafa, a lot of them, and we are seeing their businesses. Kedo from one Nigeria pastor Barul. More 20 years or 15 years to come. All those old pastors get don't because they are already old. The habit of them one back here for war. In back here no katakata. If you don't the grace of God, you or go handle Docasio when I was church. Nke na bia kabobele. Kabobele. In our room, in a which microphone 9 years in Aruna China, one day by Jesus is a meme like Ndoshi. Ndoshi as no but and then woro no pere garage or sota. But only see frozen abafu. But I know your book broke no. Kedonyo Budaro, Kedonyan Kano, Kedonyo were. Kedonye bende wanyonye osumenyi dalobu uro frosters madu kwezo unaba wezo wana aruru Chineke na nige na aruru Chineke maram ono maram Chineke kata Chineke kere Dubai Chineke kere Saudi Arabia Chineke kere Japan ka onye isi oji na enwere ọkụ nepa na aruru ono maram kama no ga aro factory de ka Japan na na isuzu abi na brainwash ari people unegezi na ndanti na nda frosters. Nda frosters I want Africa. Bandits name when I call. Jobless people. Brainwashers and people that kept us in abject poverty. Simple truth, you know that one day man people man or government with their problem. And people now call you name Satan. Satan a boom Satan 2025. A Buddha 2024. A Buddha 2023. When you go brain in them at the 2020 you can fight was Satan. Man I don't wanna watch if you die bro Satan. He brought winch. He went any spiritual power. He did vote come here and more. Man I manipulate you go on more those things. Brainwash mugu. See you patana chain. It's your pata. Erap Jesus Satan arapo. Jesus na Satan Tom and Jerry. And an ideology man created to fool you. But so they reject Jesus if man was able Satan. If you go boy and go if okay boy okay. And when you catch up what I did when you begi what I did to pay no China area. To pay a soya so many rag. And ye what the ojo the give me religion for fear.